ji a ga-eji sikwa ji na rice. Nwaada, biko eji m n'aka na ị ma nri bụ akpụ. Ọfụma. Ị nwere ike ịgụpụtara m nri ịtọ esi n'akpụ emepụta? Ọfụma. A na-emepụta garị, abacha, akpụ onunu. Ndeewo nwaada, ị mere nke ọma. Ndeewo. Biko ajụjụ nche ije gị bụ gbasara ji, bụ nri ndị Igbo a maara dịka eze nri. Biko ị nwere ike ịgwa m ụzọ enwere ike isi sie ji? A ga-esi ji ụzọ dị iche iche. A ga-esi ala ji agwọrọ agwọ, ji a ga-esi ji n'enyi ofe ọbụla ya na ji mmanụ. So ji a ga-eji sikwa ji na rice. Ndeewo nwaada. Biko kedu aha ihe a ị na-ata? Ọka ahụrụ ahụ. Ọka ahụrụ ahụ. Biko ị kwenyere na ọka ahụrụ ahụ bụ nri ndị Igbo? Ee. Biko kedu nri atọ enwere ike isi na ọka mepụta? Let's have it. Akamụ, ọka na ayara ọka. Ndeewo, imeela. Ndeewo, eji m n'aka na unu aghọtala etu na ihe a na-ewepụta na nri dịgasị iche iche dịka akpụ, ji na ọka, etu esi eji ha emepụta nri dị iche iche. Biko chetakwa ka ị sonyere anyị na Igbo Class Global. Ndeewo.